Piuru si na Owerri wee bata n'ime obodo ebe atụrụ anya na ha ga-agafe o wee dị etu ọnwa mana nke ọzọ anyị na-ekwu bụ ihe dịka ndị a na-abụ ndị na-eche nche ndị nchekwa ha bịa kpuchie ụzọ mechie ụzọ ha bịa mechie ụzọ ọ na-adị mma a ga na-atụ anya na ha ga-anọ ebe ahụ na ịgafete ka ha mara ihe na-eme kedu onye bụ maka na ọ bụrụ naanị na ikpochiri ụzọ igbochi mmadụ ịgafe mana nke ọzọ bụ ka ị mara ndị na-abịagodo ebe ahụ o nwere ụdị agba ama ị ga-agbaghara ndị gọọmenti ha mara ụdị nkwụcha a ga-eke ị na-anụ mana ha bịa ha tụchie ebe ahụ ha hapịa dịka onye isi anyị n'ụlọ ọrụ anyị si wee ha si ka ha marụ ka ezi si wee dị adịkenga si ka ha marụ ka ezi si wee dị ka ha nyochagoro marụ ma ihe a ma ọ na-arụ ọrụ ka esi wee ya bụ ha eje na agbata Anambra na Enugu wee fụ ọ sị na ha jere ebe karịrị ebe na-atọ maọbụ anọ ha wee fụ na ndị mmadụ bịa ha kpochie ebe a ha daa na ebe ahụ ha kpochie ebe a ha daa na ebe ahụ ha na-asị ọ bụkwa ndị ka na o nwere onye ọsọ na-achụ osi ebe a gbana ihe mberede arụ na-aya mmadụ ọ bụrụ na ebu onye ahụ eju n'ọgwụ dịka ọ bụrụ na ọ bụ na ha bụ ndị nta akụkọ si ka ha nyocha ka isi wee dị ọ bụ dịka na arụ na-aya mmadụ asị ka e buru onye a jee n'ọgwụ etu a ka a ga-esi wee rute ebe a ọ bụ na mmadụ anọrọ ya ha sị na ha si ebe a pụọ ha ejekwa n'ọzọ ofu ihe anwa ejekwa n'ọzọ ofu ihe anwa ihe a niile bụ dịka Amaka si wee kwuo ọ bụrụ nọọ dịka nọọ ihe isi ike ka e ga-esi wee rụọ ọrụ amara ihe dịka ma ọ dịka na ndị mmadụ ezuru ịma na ha na-arụ n'abalị na-arụ n'ehihie ọ bụrụ naanị ntakịrị mmadụ nwee ike ịrụ ya bụ ọrụ ọ bụrụ na ihe a ga-enyocha anya amara ajụ mana ihe m na-achọpụta bụ dịka adịke gasị wee ọ bụrụ na ọ na ha fụrụ ha jụọ ha kedu ihe bụ mkpa unu kedu ka o si wee dị ka amarịta ga-esi wee tinye ọnụ na-agwa gọọmenti okwu na ndị a na-arụkwa ọrụ a dịka anyị mana anyị nwere ndị neighborhood ogbe ndị nche bụ neighborhood nwee ndị forest guard ndị na-eche ime ọhịa forest guard ndị a na-eche ime ọhịa kedu ihe ha na-afụ ana m eche na ha ga na-akọwatara ndị isi ha na-echekwa na ndị isi ha ga na-akọwatara ekwesịrị na-eme nzukọ kwa izu ọya ka m ji wee kwuo ihe nkwu maka na ekwukarịgo ihe gbanyere nchekwa obodo a izie mmadụ ọrụ ogorogoro ịmarụ kene ma ihe anyị ziri onye ahụ ọ na-agakwa aga ọ bụ na ọ da aga ka ihe kpatara ya mana ọ bụghị izie mmadụ ọrụ ọ dịwazi ụtọ ahụ ị ga na-amụ ihe ndị oyibo na-akpọ monitoring ka ihe bụ the challenge ka ihe bụ na unu ga-abịa mechie ụzọ ama mfụzi unu ụsa na-achụ unu ka ihe na-eme onwe ndị ọzọ na-abịazi ebunye unu ego si unu mee ya ụta ngwa enye unu ego emechi unu ọnụ mechie n'ụzọ na anụ jee zuo ike ndị chọrọ ịgafe tepụta o nwere onye ha afụ ha eme gịnị ha epiobata ọ dị pọsịbụl na ụdịrị ha na-eme ịghọtago ihe a bụ ihe a ga-atụnye ka a mara ihe bụ nsogbu ha ihe ga-eme na mmadụ isi ya nọrọ ebe a chewe nche hapụzie ebe isi ya nọ oche na-eme ihe ọzọ ọ dị oke mkpa ka a mara ihe bụ ihe ahụ ha chọrọ ihe bụ ogbochi dị arụ na ha ama nọ na ebe ahụ a sị ha nọrọ chewe nche ahụ ọ dị mma ekelela gị Amaka Weke nakwa Amaechi Ugwuele ihe anyị na-ekwu maka ya bụ nchekwa ime obodo dịka o si adị ugbu a ọkachasị ugbu a a na-anụ na-afụkwa ka ndị akpọrọ almajiri si ugwu Awụsa dịka esi akpọ ya wee na-enubata na ala Igbo nakwa na obodo ndị ọzọ dị na ndịda Naịjirịa ụfọdụ n'ime ha na abịa zuo ha ebukọta ha na efi ewu bukọta ha na ji bukọta ha na nri a na-eri ha na-ezobata ewere ka ndị na-eche obodo si fụ ha n'ụzọ akwara ya bụ ụzọ awara awara si bata achụghachi azụ anụkwa na ha si n'Owerri ụzọ ọzọ n'ime obodo ụzọ zoro ezo si n'ọhịa wabatakwa ahụ ị na-ajụ gịnị ebudo ihe a ọ na-aja abụ ewere ihe mere metụrụ obere esi n'ugwu Awụsa na-ewetagasị ụmụ ozi na-ekwesịghị ekwesị icheta na ihe gbasara ndị na-akọ ugbo na ndị na-eche efi ọkwa ofe ihe a na ụzọ
ana m efi na-eso na o mepewego alụba ya ọlụ na ọya mere a na-eji ihe a bụ ihe a na-agabagasị aka a na-aba asị na ọbịa bụ ihe a ji abanyegasị na ọhịa na ihe a na-ekwuzikwa ugbu a bụ wee na-asị na ewero iwu machiri mmadụ ọkachasị onye tonutagoro maọbụ okenye isi n'obodo ya je n'obodo ndị ọzọ na Naịjirịa na onye ọbụla were ikike ịgagharị ebe ọbụla masịrị ya na Naịjirịa mana wee na-asị gịnị meziri ndị a ji ezobata ugbu a na-egbochi ọrịa si na-efe efe a sịrị onye ọbụla nọgodo n'obodo ya ọ bụrụ na ha chọrọ ịbata na-asị ọ bụ eziokwu gịnị mere na ha batara dịka ụzọ iwu kwadoro gịnị mere ha ji si na nzuzo na ụgbọ eji ebu ibu na-abịa n'igwe ya bụ ihe na-ekwu ịma onye na-eji ije dị ogologo dịka onye na-eji ije na-eme njem ọ bụrụ na ije ị na-eje bụ ije na-egosi ka ihe si wee na-egosi na nwere ihe ajịghị ibu n'obi ọ bụrụ na ije ị na-eje na-egosi na nwere ajịghị ibu n'obi ihe ị ga-afụ bụ na onye a ga na-eje ije a mana onye na-eje ije mpụ onye na-eje ije aghụghọ onye na-eje ije ihe nzuzo ọ na-eje o nwere ike o mesi n'ezigbo ụzọ wee je o si n'azụ ụlọ o nwere ihe o bu n'obi onye na-eje izu ori adịghị esi ogologo ụzọ n'ime ọhịa ka ọ na-esi eje onye na-epiogharị dịka ije a na-eje bụ ije mpiogharị esi ebe epiopụta ebe a si azụ ụlọ si ime ọhịa wee na-asị n'onye bụ ihe na-egosi na o nwere ka anya bụ ihe si wee dị mana isi m kwuo eziokwu enebago m anya wee nyochacha wee fụ na mbụ ịgba ọsọ ndụ bụ ihe ya na mmadụ yi ọkwa naanị osisi ka a sị na a ga-egbu ya ọ nọrọ ofu ebe anụmanụ nweta egwu ọ tikapụ n'ọsọ ị na-aghọta ma ya fọdụ mmadụ ụfọdụ n'ime ndị a iji gwa gị eziokwu na-agbapụ ọsọ ebe anwa maka mkpamkpa na-akpanụ dịka ọya si egbu mmadụ ebe anwa nakwa ajọ ụbọchị ya bụ ihe bukwasara ebe anwa dịka etu esi wee kpuchie ebe niile o nwerezi ihe ahịa na-azụ o nwerezi ihe a na-eme ndị a bụ ndị na-abụbụ ha pụọ ha anụ dịka na ebe dịka Enugu na ịbịa dịka na Enugu na ahịa ada azụ mana onye ọbụla na-emetụ obere ihe ọ na-emetụ nwee ike ịkpagharị nwetatụ ọrụ ha sị ka ha bịaba ọkwa na ụdị ha o nwekwa ike ọ bụrụ ka ndị ụfọdụ si wee na-atụkọkwu uche na-ekwu na o nwere ihe ọ bụrụ na o nwere ihe nzuzo dị n'ihe a dịka ma ndị mmadụ na-abịa ka o wee bụrụ na o ruo ka ọ ga-esi wee dị ndị mmadụ awakpo mmadụ o nwere onye mmanụ mana ọ ka mma Amechi ịmana ihe a butere ihe ndị mmadụ ji ekwu ihe a icheta na-ewe oge ozi bịa gaba na ndị Boko Haram na-ekwu na ihe COVID-19 na-asịa n'ọzọ ndịda ka ha ga-abịa kpamkpam a wee na-asị ebe ọ dị otu a gịnị na ọ dịzikwa ka ụsụ bere n'abalị nwata olu n'ụtụtụ achọba nwata achọ ebe ụdị ihe ha mere ha jikwuru ụdị ihe dị otu a ụfọdụ ndị ma ihe ya bụ almajiri na-asị na ndị a na-abata abụghị ndị dịka almajiri na ndị dịka almajiri na-abụ ụmụ obere ụmụaka na anaghị eto na abụrụ dimkpa mmadụ dimkpa dịcha ka ndị akụzigoro ihe kwesịrị ime ụfọdụ abụrọdụ ndị Naịjirịa ụfọdụ abụrụ wee na-asị ka ekwu ihe ga-ate n'ihe a ihe m chọrọ ikwu na ya bụ na etere ụgbọ etere ose ọ bụgodị na ebumnobi ha dị mma ọ bụgodị na ebumnobi ha dị njọ ebe nsogbu si wee mebisie bụ na ndị nọ na ndị na-eche nche na ebe esi abatacha obodo dị iche iche ka anyị weregodi na ọ bụ na ụmụ onye mebi almajiri ka esi kpọọ ha na o si Kano ma ọ Kaduna ịma ebe niile ọ ga wee mee gịnị wee garigide wee rute ihe dịka Enugu wee rute ihe dịka Anambra ha nwa na onwe ha n'obodo ebe ahụ ebe nke nche ha obodo nke ha ahụ kee ka ha si wee kwekwanụ ka ha nwa mee gịnị ndị mmadụ ihe a ga-enyocha ya maka na ihe a gbagoturu mmadụ anya maka na federal gọọmenti bụ ihe nwale iwu a nwada maka ka m gwa gị mana be anyị ebe a ndị mmadụ sikwa be anyị ebe a hapụkwa ihe ha na-ekwu
a na-ekwu ọ dịka sọsọ ebe anwa ka ndị mmadụ na-abịa na-ahapụ wee na-abịa ebe a ndị mmadụ si Enugu eje Lagos, ndị mmadụ si Enugu eje Hausa, eje Anambra, eje Ebonyi. Etu a ka o si wee dị. Ị na-aghọta, a na-ekwu ka ndị a na-eme ka njem a wee dịrị mfe n'ebe ndị na-achọ ka ha pụọ dị. Ndị Igbo si na-eje ama ha jee na ha na-eje, ha anaghị ezo, anaghị awụ ha na aja niile na-ezo nzuzo na-eje aka ha akwụ ụgwọ. Ma ndị Igbo sokwa trela anata ka ngwakwa gị onye bụ ụzọ ga-esi wee jasị na ụzọ adị. Onwe ndị na-azụ ahịa ka na-ebute ngwaahịa n'Ọnịcha, ka na-ebute ngwaahịa na Aba, wee na-ajụsị kedu ka ya bụ ihe si agafete. Ị na ihe na-ekwu etu Amaka si wee kwu, ma ịba alụmajiri ma ịbụrụ alụmajiri, iso ụgbọala bụ ehi ma isoro ụgbọala bụ ehi, ịdaga iwu na asịrị onye ọbụla nọrọ ofu ebe, si ebe a bịawa ọsi ebe a jewe ebe ahụ. Ndị bụ ọya ogbughọ ndị nọbụ n'Enugwu bifo ọya bido ị na-anya na ndị niile nkịta akpọrọ afa bụ oyi fụnọ ndị si ebe dị agha wee mee gịnị wee bata. Ya bụ na ọ dị ka ndị ụta dị ara bụ ndị asị chebe obodo. Ka nsogbu nọ wee dị ebe ahụ, maka na ọ bụ na echekwatara obodo a ka esi kwuo ya, onye ọbụla tinye uche, onye ọbụla gbaa mbọ fụ na ihe dị onye si m na onwe onye uwe ojii ya mma na kemgbe ebidoro lockdown mkpachi ebe niile na o jewegoro uwe ụlọ ya ọzọ. Ụlọ ọ hapụrụ kemgbe na ego abịawago o jee rubịa ihe atọkwa mụ na o jewego na ọ na-achọzi ịrụcha ụlọ ọ mara bụ ihe ọ ga-eme. Kedu ebe o si weta ego? Ọ bụ ego a na-ọfụrụ ego kwere ọnwụ ebe ndị mmadụ na-achọ ka a ga-esi gbara ọrịa na-enwebeghị ihe eji agwọ ya. Ụfọdụ amakwa na o nwere ebe ọya. Ọ dị mma. Ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị, ọ bụ nzukọ ka anyị na-eme ebe a. Nzukọ anyị na-eme ya na ọkụ ma elekere ya 3:30 kwa ụbọchị Tọzdee, olukwe na Fraịde a emekwa omenala. Ihe anyị na-ekwu maka nchekwa n'ime ime obodo, ka a ga-esi chekwa ugbu a emechisiri obodo na-emechizi wee na-atụ uche, na-atụ alụ ka a ga-esi wee mee ka a chụọ ọrịa na-efe efe bụ COVID-19 si obodo China wee wuchie ụwa niile. Ka a ga-esi mee ka ezeela ọrịa wee gbanarị ya bụ ihe anyị na-ekwu maka ya. Oge ruru n'oge na-adịghị anya ga-agbapụ ekwentị ka gị waso wee tinye ọnụ. Cheta na ị ga-asụ Igbo yere ya, afa gị ga-abụrịrị afọ Igbo. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ oge rugbo 090 777 11009 maọbụ 090 223 11109 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Abụ m Chizzy Ani, ọ bụ m na Amaka Nweke na Amechi Ugwuele na ebe a wee na-ahazi ya na-ekwu ya, mana gị wa ga-atụnye ọnụ n'oge na-adịghị anya. Anyị na-abịa ka anyị lee afịa, anyị pụta, anyị na-aga n'ihu. Abụ m Chizzy Ani, anyị na-abịa. Ọ ka bụkwa nzukọ ka anyị nọ na ya, anyị na-ekwu maka nchekwa n'ime ime obodo. Mụ na Amaka Nweke na Amechi Ugwuele na-atinye ya ọnụ, mana tupu anyị na-agbapụta ekwentị ma bụ gbapụ ekwentị ka gị onwe gị nọ n'ụlọ maọbụ na ịga ka iso wee tibe ya ọnụ. Amaka, dịka esi fụ ụmụ ihe a, kedu ndụmọdụ kpọmkwem ihe isigo na ihe a ga-eme bụ ka a kpọkene ndị a mara na ewe ihe na-akpa ha, mana n'echiche nke gị ndị a na-abata n'ezie echere na ewe ihe a ga-enyochaba maọbụ dịka ikebe nkwụcha pụrụ iche ekwesịrị ikebe
maka ndị a si ugwu wee na-ezokwu ya ezokwu n'ime ụgbọala eji ebu ibu wee na-abata. Ihe dị na ya bụ na ndị nke ejidere agba ha ajụjụ ọnụ ịghọtago dịka ma echi si kwuo na mbụ na o nwere ndị si ebe ha nọ na-agbapụta maka ihe isi ike maka agụụ ịghọtago agba ha ajụjụ ọnụ amarụgodi echiche obi ha ka ihe merụ ha ji wee hapụ ebe ha kwesịrị ịnọ chekwaba onwe ha gbabatawa na obodo ndị ọzọ. Ihe a bụ aka ọrụ ndị nchekwa ndị chekwaba obodo ndị a na-akpọ security agencies ha nwechaa ka esi emecha ụmụ ihe a na-akpọ ewe ndị na-eje na-enyocha nwere ka ị ga-esi na-ajụ mmadụ ihe ọ na-ekwu okwu ịmago ebe o si abịa mara ebumnobi ha. Ihe a bụ ihe ha kwesịrị ị na-eme na ndị nke a na-ejide and ebe ọ nọ wee dịkwa ihe a bụ ndị nke a na-ezo ezo na-anọcha ndị ebe ebu rice mago nri a na-eri eri ejecha zoo nke a bụ ọ dị njọ mana ime ọ bụrụ na ndị so ụgbọala nkịtị na-agara onwe ya ọ dịwa iche mana ndị nke a zoro ezo ajụgana ha ka a mara ihe ebumnobi ha ka ọsọ nwere onwe ha ka ha mana enweghị ihe ị ga-ajụba ha akịta a ga-eme na ihe dịka isi kwuo na-ewere ndị na-eji akụ na uche jee nyocha ma ọ bụ jegodo obodo ahụ mara ihe na-eme imirikiti n'ime ha si abata. Ọ dị mma ụnanọ ya ugbu a gị na onwe gị na-ege anyị ugbu a nwere ike isozi wee tinye ọnụ na ihe anyị na-ekwu na ịkpọ n'akara ekwentị ya bụ 090797101 maọbụ 09020031109 ịkpọ ịgwa ya afa gị na Igbo wee sụọ Igbo yele ya gwa ya afa gị na ebe isi akpọ. Ekele gị nwanne ndị ebe isi akpọ. Onowu ekele m gị. Onowu odogwu mmụọ. Ono wana manu ihe na-ekwu. Amechi na-anụ ha na-anụ mgbe gaba n'iru. Amaka na-ekene gị Onowu na-ekene gị. Chizzy m chọrọ ịjụ bụ ịma na abịa n'obodo anyị mgbalị obodo anyị maka na anya ka m na-abata obodo anyị bụ Enugu. Ebee ka isi? Esi n'obodo ọzọ wee na-abata. Na-efugo n'ihe a na-ekwu. Oke anyị na obodo Anambra. Ọ na-eme a na-amachiri mmadụ esi na-abata na Enugu. Ya ka m chọrọ ịgwa gị ka m gwa gị nsogbu Chizzy. Ngwa gaa n'iru. Chizzy anyị mana tupu ịbata obodo anyị a bụ Enugu ị ga-abanye werere chiri were n'ọbụ na iji ụkwụ mana ị na-abanyekwe obodo a na-akpa Anambra Onowu ana m anụ gaa n'iru. A ga-enye gị ọfụma ọrụ ka nwoke dị gị n'ahụ soledere nwamedo ihe ndị ji maka ya a ga-enye nwoke dị n'ahụ ọrụ ka o soledere ma ị na-apụta obodo anyị abụghị nke ọma na-emebe gị ọ bụrụ na ndị na-achị anyị obodo abụghị ga-abanye jikọtara anyị na ndị ọzọ gara ebe a na-eme ihe ndị Anambra na-eme. Ihe ị na-ekwu bụ na ndị nchekwa obodo ka alụ ọrụ na oke Anambra na Enugu karịa ndị na-eche Enugu. N'aka m chọrọ ịgwa gị ihe a ịma na a na-anata aka azụ n'iru m nabụkọ na onye mmadụ asịrọ m na-achị na m nwa ihe mfụ ka m na-atọ ọkachasị ndị a na-ebu nnukwu. Ebe ị na-ekwu ọ bụ nke esi na ụzọ ojii aga ma ọ bụ nke Amaisi. Ọ dị mma. Otu puku maka ndị nnukwu moto. Oge moto bụzi narị naira ise. Narị naira ise.
ono daalụ anyị anụghị ihe i kwuru daalụ na-amakwana na ha na-ege ntị ndị nchekwa obodo Enugu na-ege ntị daalụ n'agbanyeghị na gị nwa na nwoge dara iwe kwesịrị ijide gị didebegoro n'ofu ebe yochaa gị ịma na ihe a na-ekwu na ndị be anyị na-ama ọsịsọ ịtụ mmadụ aka chefuo na aka niile ndị nke ọzọ fọdụrụ na-eme gịnị na-atụ anyị ka ihe mee na asị ndị mmadụ nọrọ ebe ha nọ ọ bụ na ị naghị eme ihe dị ihe akpọrọ ya ọ dịkọbe ha mkpa na ụdị ebe ị nọ mana ifugo kịta o ji ọnụ ya anaghị ekwu ya nyanwa na onwe ya dara iwu ọrụ ya dị mkpa ka ihe o si Enugu eje Anambra eje ka ihe o si Anambra abịa ka ihe o si Enugu ya bụ na anyị nwa bụ ndị iche jide ya na-emesibe ya ka anyị na-enyere onwe anyị aka mana anyị ma ka esi asị na onye nke emetehụ maka na ọ bụ na mmadụ niile nọrọ ebe ọ nọ hapụ ị na-epiogharị ihe a na-epiogharị ọtago amarụzie a na-ayazi ọya nwa amarụzie ọya nwa osisi n'ikuku wee mee gịnị wee bịa ndị mmadụ na-enye ego ahụ ọ bụ na ị nọ na be gị onwe onye nche ga-afụ gị na nwa gị ego ka anyị na-ewukwa n'okwu biko gwa m afa gị na-ebe isi akpọ ị ga-agbasi mbọ ike sụọla ya Igbo yele gwa ya afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka anyị were ya nke biko afa gị na-ebe isi akpọ sụọla ya Igbo biko ndị afa gị na-ebe isi akpọ ngwa gaa n'iru bee ya nkenke biko ihe m chọrọ itinye na ihe a maka COVID-19 a na-ekwu banyere ọgwụ ndị ahụ si na obodo ọzọ ihe dịka ugwu Awụsa na ndị oti otu ebubatara ihe a n'obodo ndị nche ihe anyị na-ekwu maka ya bụ nche ime obodo ka a ga-esi chekwaa ka ụdị ndị a ghara ịda na-abata ka a ga-esi chekwaa alụ anyị na-atụ ka ndị ime obodo ụfọdụ na-esi n'Owerri abata ka a ga-esi gbochie ha ka a ghara ịbata nche ime obodo ka anyị na-ekwu maka ya ọkwa ndị nche ahụ ka a ga-etinyekwe na ngarị ha na-eri karịrị akarị mmadụ ha ga-eme ihe na ngarị ha na-erikwe iri che afọ wedechi ọzọ ọgasa ha mma ọwụ ndị a na-echekwa obodo ihe ndị niile si na agara ahapụ ihe mma daalụ echichu ndị a na-eche nche n'obodo ọ na-aga eche echichu ha etinyekwu ndị ọzọ ọ ga-akụkwa mmadụ ada ya bụ ka a gbanwee ha ka ị na-ekwu ka a na-agbanwe ha ngwa daalụ anyị na wiki ọnwa ka a na-agbanwe ha ọ dị mma ịsụgbagoro anyị bekee ya gaziere gị ịsụgbago bekee ka anyị chọọ onye ma Igbo asụ ka onye ndị na-asụ Igbo tinye ọnụ na ya gwa m afa gị na-ebe isi akpọ afa gị ewu gịnị nwanne maka nchekwa afọ nke afọ ihe m chọrọ ikuru ihe a bụ ọ dị mma ka anyị na-arụchazi ihe okwu gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ngwa gaa n'iru ihe chọrọ igbo n'ugbo ọnụ mara ma atụ onye ndị iro gbara mkpụrụ na aje ndụ ya echegbu anyị na-ekwu kedu ka a ga-esi chekwazie ya na ya alụ ka anyị na-akpa ka a ga-esi chekwazie ya ka maka ndị asị ichebe obodo ọkweghị na-anụ na ndị asị ichebe obodo na a na-ana aka azụ ndị Boko Haram nwere ka esi eburu ndị atọghị a na-eri legodo anya ka ndị mmadụ ga-esi mkpụrụ nte mekarịrị ọgụ mmadụ iri onye bụbata na Naịjirịa ọmasị ndị asịrị achọ ihe a na-arụ ọnụnweghị obodo ọnwa ebe chiri bịa so ya na-achọ ịgwa ụlọ bụ ndị Igbo mụrụ n'anya ihe abụ agha nzuzo ndị azụ Boko Haram ọ ga-amụrụ anya bụ ka anyị si eme anyị nwere ndị ọchịchị ndị isi ndị Igbo ka a mara ihe a ga-eme banyere ndị Boko Haram ndị anụ akwụkwọ ndị obere mmadụ ọnụ ma mgbe ndị anụ ọhụrụ ndị Igbo n'anya ọya ka chiri mmekọ daalụ anyị na-arị arịọ kemgbe ha na-arịọ ogbeete na agụrụ egbuo n'anyị anyị anwụọ na-anwụọ biko na ọya ka nchekọ nọ mere tankio
daalụ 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 alụ ka anyị na-atụ ka ọ ga-esi dị mma ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ tụọ ka atụba alụ abụghị mba. Gwa m afa gị na ebe isi akpọ. Nna m ukwu Chizzy Ọkịja dum. ekele m unu. Ọkịja gaa n'iru. Ebe eziokwu na ndị Igbo tụrụ ilu wee sị na nne ewu na-achọ ibe nwa ya na-eri anya n'ọnụ. Ịma asị m ka m kpewe ikpe m n'ụzọ kwụ ọtọ. Mma nnabanyere ndị nchekwa ụta maka ndị binyere ọrụ bụkwa ndị eji ngarị wee nọrọ. Otu a ka ndị etinyekwara ọrụ si ezigbo ngarị wee mara apa maka ncha ike anyị na-asụ n'obodo a. Ọ ya mere nkịkata eji banyere obodo a mụnwa ama ọzọ ihe m ga-eji. Ka ezi ka a ga-esi mee ya ka ịma na alụ ka a na-atụ ka a ga-esi mee ihe a na-eme ndị nche obodo ọkwa ka abịa na Ebonyi ebe ị nọ anụ na ndị isi ime obodo dị iche iche na onye isi obodo ọchị obodo Ebonyi na ha na-arụ ọrụ kwa ụbọchị ma efife ma abalị ifụ ha ka ha na-ejegharị na-afụ na ndị mmadụ na-ekwesịghị abataghị. O kwuola na almajiri abụrụ maka Ebonyi ha na ya ga-anabata almajiri na Ebonyi. Ọ ihe a ka onye ọchị obodo Ebonyi kwuru. Mana ebe na ndị na-akwụ n'ụzọ ha ka na-ana ngarị ndị mmadụ na-abata n'ụzọ nzuzo napụ ife a nna m ukwu na onye nọrọ ebe ọ na-ete n'ebe ọzọ ya ka mma. Imekwana anyị na na-eto n'ime okwu a bụ na o rugo oge anyị kwesịrị ịnabata nwanne anyị nwoke n'okwu na-ada ekwubu Maazị Nnamdi Kanu. Tupu ibe ndị emewe o kwuru ife a ihe ji wee mana onye mmadụ izuzide ebube ka ọnwụ ya maka anyị kwesịrị ijikwa ụtọ ezinụlọ ife ndị a ka ọ daziere anyị. Kedu ka anyị ga-esi ma ịma na ihe anyị na-ekwu ụgbọ alụ ka anyị na-atụ kedu ka ihe a ga bụ ụmụ okorobịa na-eji atụgharị ndị nwe obodo siga were ya tinye n'ụzọ ahụ ka ha na-arụ ya onye na-arụ ya ata ya afụ n'ụzọ kwesịrị na ndị nchekwa polisi ndị uwe ojii mekwara ha bụ ndị mgbado ndị agha ha bụ ndị mgbado ọdụ ka ha na-arụ ọzọ kwesịrị ama anụ na anụ. Ekele gị. Daalụ amaka na ha amị ka anyị were onye ọzọ. Gwa m afa gị na ebe iche akpọ. Ekene gị nwanne o. Ndị ka o si ada. Kedu ka Anambra dị? Anambra dị mma kwenugo chekwela ụzọ ala agahụla Anambra mana ebe Enugu achụkwụta anyị n'ụlọ ụlọakụ nke ịnọ chukwu anyị n'ụlọ ụlọakụ nke tata agbata mgbede mmadụ anyị ele-eli iji mmiri amanụ ihe anyị n'ụlọ ahapụ ndị si Legọs ebe abịa eji anyị ihe nwachi achịrị anyị na-atọ atọ Enugu ka onye nke si Anambra nchịkwa nkịta na ụzọ ebe ahụ lọ elu Enugu ka ọ na-eli ijiwa anyị na-abịa ka chịkwa gọvanọ na anyị amaghị ihe a na-eme ya agụrụ agụ anyị ebe anyị na ebe a ndị nche nchiri ihe eburu ihe na-abịa na-abata ndị amajiri ya na-abata. Kedu ihe ị ga-agwakwanụ ndị nche kedu ihe ị ga-agwa ndị nche na-eme ụdị ihe dị otu a? Nche wepụ ndị nche ahụ tiri anyị ndụ IPOB anọ ebe a ọha ndụ nche anyị ndị amị elechi onwe anyị onye mgbago onwe onye Fulani onye mgbada onye Fulani ihe niile dịkwu fles ndị Fulani chịapụ anyị ndị be anyị onye akpọtaja. Kedụkwana ihe ị ga-agwa ndị na-emebi iwu? A sịrị onye ọbụla nọrọ n'ụlọ ọ bụrụ na enwe ihe dị mkpa na ị na-eme gị nọrọ be gị ụfọdụ pụta na-ejezi awa ndị nche. Kedu ihe ị ga-agwa ụdị ndị dị otu a ịma na ha na onwe ha dara iwu? Chekikwe Chizzy na onwe ihe m na-aghọta na-ata onye anyị si Anambra kịta ga-enwa ndị nche adị nwata ha ụlọdụ ihe a na-eme ebe ahụ anyị ahụ ọja agakwakwara ugwu akwụkwọ otu echere ya ụfọdụ na-ekwu okwu anyị ala anabata ala rekọd ya ihe ọ gara agaga nwa aha ya wetakwa ahụlọdụ ihe ndị Enugu a na-arụ na bọda. Ngwa daalụ daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ afa gị na-ebe isi akpọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ngwa bee okwu gị nkenke.
Yere inshallah aga bapana inshallah. Otendo ozo. Abuna ngemtume utalika. Hey. Gburugburu egbubikwa ahụ. Ngwa gaa n'irube ya nkenke. Abuna ngemtume lele para tere mado mado discuss. Gete na poda ama. Etuwe azu mama kwa kama. Ngwa daalụ. Ọ dị mma ka anyị wekwara onye ọ dị mma ọgwụbiela ka anyị mara na ya nke a. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ gbadata ya. Ọgaranya ike. Daalụ. Nsụka na-akpọ. Ngwa daalụ nwanne tinye ọnụ n'okwu a. Anyị na-ekwu bụ na ndị nchekwa uwe ojii ka a na-akwado ego asị na echi obodo. O nwere ndị nke apụtara ọfụụ tupu ndị nchekwa n'ime ọcha a na-akpọ ọtọ n'oyibo forest guard. Ha na-anọzi n'ime ọcha nọ na okpuru ụzọ ka a na-anọ na-akọzi ego na Nsụka ebe a. Kwa mbọsị ụgbọala na-eju na-eju obodo ọzọ si ndị ebe a na-eju obodo ọzọ. Ha na-eje obodo Anambra ileta iche iche. Ha na-ebuji ndị mmadụ na-eje a na-akwụ ndị nchekwa ego buru ibu ha gafee. Ihe anyị na-eme obodo chepụtara anyị ndị IPOB ka a chebe anyị ka obodo niile chebe onwe ha. Onye gafee ejiri ya ata ya ahụhụ maka ọ bụrụ na ngafe eche ntama ahụhụ onye ọzọ ma ngafe. Ọ dị mma daalụ. Ọ gafete. Nwana nke a ikwuru ugbu a ịma na ndị anyị kpọrọ afa na-amachiri ha amachi. Iwu Naijiria machiri afọ anyị kpọrọ kịta. Na-akwụgwazi ihe ọzọ ịma na onye mere ihe iwu ekwesịghị ịda iwu. Ọ bụrụ na ikwuru maka ndị ntorobịa maka na ihe a ka e nechara ya wee were ndị ntorobịa n'ime ime obodo na-echekwa obodo. Mana a sịkwazi na ndị ntorobịa bụ ha mechie obodo ha na-anakwa n'aka azụ. Ndị a achọ ha na ụzọ awara ha esikwa n'ụzọ Owerri wee banyekwa obodo. Ndị a niile bụ ndị ị ga na-arụtụgasị aka. Ndị ewere ndị nche ime obodo dị iche iche ha na ndị eze na-alụ ọrụ, ha na ndị isi ndị mmepe obodo na-alụ ọrụ, ha na ndị uwe ojii dị iche iche na-alụkọ ọrụ. Kedu ka ha si alụ ụmụ ihe a niile wee na-abata? Ya ka anyị na-ekwu maka ya. Anyị were ofu anyị abịazie ka Amaka wee na-apịachizi ya. Gwa m afa gị na-ebe iche akpọ. Afa gị na-ebe iche akpọ. Gwa ya afa gị kwuchie okwu ike. Ngwa gaa n'iru Egbo. Na-esi ya ebe ahụ na ndị nche anyị anaghị arụ ọrụ kwesịrị ha nọ. Iri ngarị emebigo ndị nche anyị. Mgbe na-atụrụ ọrụ ozi na ọ ka mma ka a nwee iwu ọ bụ na a ga-etinye ego gbara ọkpụrụkpụ. Onye nche nwudere sikpe ikpe napụta ya ego ahụ ka ama ka ewu ndị ọzọ sisi na ya wee nọrọ akọ. Daalụ. Ndị uwe ojii anyị dewere ndị uwe ojii na ndị uwe ojii anaghị arụzi ọrụ ya n'ọchịchị nke ugbu a na ndị uwe ojii anaghị arụzi ịfasị ha rụọ. Ndị nche nke nọ n'ezi apụrụ ịfasị ha rụọ na-arụzi ife ọzọ. Ego bụzi ife ha jiri chere ihu. Egbo daalụ nwanne. Daalụ ezigbo mmadụ daalụ. Amaka, na nchịkọta okwu gị niile maka oge ya sigbo anyị kwarapụ kedu ihe ị ga-ekwu n'ihe a niile ndị mmadụ kwutara? Ihe m chọrọ ikwu o nwere nke si na abịa na mgbago ndị ugwu abịa na mgbada ndị ugwu ị na-anya nkịta ifu na ndị be anyị onwezi onye chọziri ịbanye ụmụ ikorobịa anyị achọghọzi ịbanye amị ma ọ banye ọrụ uwe ojii ọ bụrụzi asọ ndị ugwu na-abanye ị na-anya o so na nsogbu anyị na-enwe. Mana ndị nọ gịnị ka esi akwado? Ọ maka na ndị nọ na ekwesịghị adịghị ha oke ha meziri na ndị ọzọ si ka ihe ha na-abanye ebe ọ bụ ha banye ebe a agaghị ihe ruo ha na-agaghị enye ha iche na ọ bụghị ya mere na ha dị abanye. Ịmasị na ada enye ha oke ha na-enye ha oke ha mebi na ha chọọ ka mere gịnị ka enyekwuo ha dịka esi ha ọkwa ugbu a ahọchara ọkwa niile ewere ndị nọ n'ọkwa ugbu a inene anya
ha ka na ọnụọkwa ka ị na-ekwu ọkwaluo mmadụ si atị ha dịka o kwesịrị. Chizzy, ikwukwa okwu dịkwa na ya o, mana ihe mee ya bụ na ama nji mgbagbu yara ọgụ amasị maka na anyị ada enye ọkwa ma ada enye ihe a ahapụziarụ ha sọsọ ya ịhapụrụ ha sọsọ ya ịhapụgoro ha ihe gbasara nchekwaba gị otu ọbụla ha si wee metebekwu ya anyị ama nkwu okwu banyere ya mana anyị nọrụkwa na-eme ihe nwere mbido ga-eme gịnị enwe njedebe ibelekwa ya na nke Enugu a kpọpụtara akpọrọ forest guard ọ bụ ọkwa ndị mgbago nọ na ya ndị nche ọhịa ọkwa ndị be anyị nwanne anyị nwoke kpọrọ nke m na nke ahụ adịbeghị o nwee ike ọ bụrụ na ebe ya wafọtara na ha adịghị emezi mana ebe ọzọ ha ka na-alụkwa ọrụ ha n'ime ọhịa mana ya wa na-ekwu na Nsụka na-ewezi ka ọ dị ifugoni ya na ọ bụghị ọnụ ndị ahụ ndị mgbago bụ ihe na ọkwa anyị nwe onwe anyị nọkwa na ya na-emekwa ihe dị ụtọ anyị ọ bụ ụmụ ya na ihe na-eme kịta karịra na ihe niile a bụ maka ego akpịrị ego kpatara mmadụ ji etinyekwu ndụ ya ịmana ihe a bụ ihe mere na ndị na-achị obodo ala Igbo dị iche iche na-apụta ma na-abalị na-ajegharị ịfụ na ihe a niile na ihe a sị lụọ na a na-alụ ya mana ihe ọzọ dị ka ibe ya bụkwa na a ga-enebekwara ha anya mara kene ihe bụ nsogbu ha ọ bụrụ na ndị na-abakwute ha karịrị ha afụ ha agba ọsọ hapụzi ebe ọ bụ na enye ha ngwa ọrụ ha kwesịrị iji ọrụ maka ịdịkwa anyị ịfụ na ihe anyị na-afụgasịcha ma na soshal midia ị na-afụcha ngwa ọrụ ndị a na-ejicha ịfụ na ọ kachakwuzi ma nke ndị nwanne echekwaba obodo na-eji ihe a bụ ihe a ga-etinye anya mara kene ebe bụ nsogbu ha na-enwe ọ bụkwa na ego a na-asọpọtụ ha na-enyekwa ha ihe ha kwesịrị akwụsị na a na ụmụ kirikiri ego a ha na maka akpụkwa ya ilekwa anyị ka a na-akwụ ha ezigbo ụgwọ ka ha nwee ike ị na-eme ihe akwụsị na-eme ihe ọzọ dịkwa ka ibia bụ na mmadụ Chukwu kere eke ga-enwekwa n'ihe a na-akpọ conscience marakwa na ihe niile abụghị ego ịghọtago mmadụ ga na-emekwa n'ihe ọ bụrụ ya ịghọtago mmadụ ga na-emekwa n'ihe na ihe a na-ahapụkwa n'ihe a ụta na amakwa m mụọ nne m mụọ nna m mụọ nwanne m mụọ ikwu m na ibe m ga-adabanye n'aka ndị ọjọọ ga-adabanye n'ụdị ọnwụnwa ịghọtago onye COVID-19 a na-ekwu okwu ya ọsọ ha onye ọbụla anya ịghọtago ọmaghọ nwoke ọmaghọ nwaanyị ya bụ na ihe a bụ ihe anyị ga-ejikọ aka ọnụ na a na-enye unu ego kwesịrị ka a na-enye unu ikwetego na ị ga-arụ ya bụ ọrụ iji sike na ike na-enwe gịnị na-arụ kene ya a na-ekwuzi maka a ga-etinye ego ka ama ntinye ego na asị gị nọrọ n'ebe a chịkwawa obodo ị hapụ ya idochi ụzọ ama mfụ gị ebe ahụ ndị na-abatazi si n'ime ọfịa pụta ha eme gịnị ha bara onwe ụfọdụ oge anya na-anụ ka a na-emecha a na-awọpụcha ndị mmadụ o nwere nke mfụ oge gara aga na-abịa na akọsịcha ha ego duru nwa ha nwaanyị ya mere na Anambra duru nwa ha nwaanyị ọ bụkwa nke a ka a na-akọ ya bụ na ndị be anyị ndị obodo ndị ụmụ ikorobịa onye ọbụla ga-eke nkwụcha chekwaba obodo ma na obodo bụ obodo ha na onwere onye a na-emeri ya iche ọ dị mma na-anụnụ ya n'ọnụ Amaka Weke so na ndị na-ekwuchitere ndị a na-emegbu na ndị a na-aghọgbu ndị global ọ dị mma ekelela m onye ukwu kele onye nta ma echi ugwu ele ebugharịa n'ọnọdụ ịma na mbugharị ka eji elewa mkpi emetụ n'ebe a emetụkwa n'ebe a ya mere na ụnọ ji anọzi ọnọzikwa na mana ọ ga-adị echi anyị eme ya n'ụzọ pụrụ iche ekele m onye ukwu kele onye nta biko ihe anyị na-ekwu bụ onye ọbụla ka e nkwụcha ọ bụghị iwe ka eji eme ihe a ụfọdụ na-asị amaghị ma ọ bụ na ihe nke ọzọ onye ọbụla na-ekwu ịma ya ihe na-eme n'ụwa bụ agbara aka na-azụ anị ndị jiji a na-akọ eji ụfọdụ na-atọ n'akụkọ ndị na-eme ihe dị mkpa ndị a na-eme ya ndị Igbo ka anyị tọkere na anyị kọ akụkọ ka anyị jikọọ na aka ọnụ chekwa obodo anyị were ofu obi dozie ala Igbo ka udo wee chala anyị ọ bụghị a na-ekwu a na-eme nke a na-eme nke onye nke aba ọ bụghịkwana ya ndị ụmụnne anyị ndị ọzọ eji nwayọọ na-akpa nkata ha na-eme ihe ha na-eme ọ na-aga anyị anọrọ tọọ n'akụkọ onye nke akwụasị ezibe agaba onye nke ọzọ atọ n'ikpesa ka ndị atọ n'ikpesa biko oge eruo n'oge anyị ga-eji mara ihe dị mma wee jikọọ akọ n'ala Igbo niile jekọta bụrụ ofu wee dozie be anyị ọkwa na otu a ka ihe anyị na-achọ ga-eji lụọ anyị aka ọ dịrị nwoke ya eme mma dịrị nwaanyị mma anyị na ndị ọzọ a na-ebi n'udo ndị ọzọ ji nwayọọ na-eme ya
mana ọ na-agba atụlụ mara ọmara atụlụ ofeke ofe isi ya n'ọfịa. Ọzọkwa ekwuona m ya, agbara aka na-aza anị onye ejiji a na-akọ eji n'ala. Ọ bụghị onye ilu niile ka a na-akọwara mmadụ, mana o jiri ntị ihe ha nụrụ wee na-asị na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Abụ m Chizzy ka ọ dịnụ.